onye na onye jelube enyi ya ọma dị ya n'obi mmelele mmelele onye na onye jelube oyi ya ọma dị ya n'obi mmelele mmelele mmadụ jelube enyi ya ọma dị ya n'obi mmelele mmelele Adaugo jelube oyi ya ọma dị ya n'obi mmelele mmelele Emeka jelube enyi ya ọma dị ya n'obi mmelele mmelele Chibuzo jelube enyi ya ọma dị ya n'obi mmelele mmiri nwa ji nibe nye nwe de nibe kwa ọkụkọ mpịa amaligo nja mmiri n'ọnụ okwu nwata nwoke osisi isi pụrụ n'ọdụ nwata ji amụ enu ọlịkata oligolito ya mmelele mme ịbachabi Igbo nsọmma onu ekele n'unu eji m n'aka na gị na ezinụlọ gị n'unu nọsi mma na-ekwe oyoyo ọ ka bụkwa unu nwaanyị Ngozi Mmadụ onye akụkọ ifo gị n'Igbo Amaka TV. Igbo niile asị ka ha n'ọzọ n'ala Igbo ka ọ maala gị mma mana abịa n'ahịa izu kata bụ eke ọma o keke tata ka oketela Igbo niile ihe ọma taa bụ si na ngwụsị izu mbọsị ezumike anyị na-eji ewepụta mgbede ọma oge akụkọ ifo bụ akụkọ a naanị akụkọ ifo akụkọ ọma akụkọ ndị gboo kọrọ anyị ife ndị megasịrị n'oge ụwa ka bụ Nwachukwu otu n'ime ya ka anyị ji wee bịa tata. Akụkọ anyị tata bụ akụkọ metụtalụ anụmanụ ịma ama nkịta ya na mbekwu nwaanyịga ịma na mbe a na-aghọka ọ na-eche na uche ezulie mana nkịta gosili ya na amaka m ife bụkwanụ n'uche onye nkịta gosili ya nke o ji wee bụrụ nkịta gosie n'ezie na onyenwa bụ nkịta bụ onye ka nwee nwe uche kakwa nwee dị aghụghọ ka nkịta si wee outsmart ya mbe na-egbughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị nke tata. Nkịta m gbagide wee gbakwasị n'obodo ụmụ anụmanụ oge anụ niile bikọtara ofu ebe. N'oge a o were oge olulu oke ụgani wee dị n'obodo ụmụ anụmanụ ya bụ oke agụụ wee dị nke na ụmụ anụmanụ afọ ihe ha na-eli ndị agụụ na-agụgbu na anwụ ndị nke dịkwanụ ndụ nke ịfụrụ ọtachasị ya arụ maka na ha afụghọ ihe olile. N'oge a mbe na nkịta bụ agbata obi ka ha bụ mana o nwere ife mbe chọpụtara n'ebe nkịta nọ. Mbe chọpụtara na agụụ a na-agụ n'obodo ha adịghị emetụta dị nkịta na ezinụlọ maka na ịfụ nkịta na ndị bie ha na-ama abụba arụ dị ha mma ha na-ata arụ nke ha ji anwụ dịrị n'ebe dịka ụmụ anụ ndị ọzọ si wee dị. Mbe chegidere kedu ihe nkịta na-eme ya na ezinụlọ ya ji elijuo afọ ọ kwadoro ya ịchụ nri a ha na-aga achọ ọ na-enwere ihe a na-afụ ọ bụ ya bụ ka o nwere ihe ọzọ nkịta na-eme iche nkịta ji wee na-ama ụdị abụba anụnwa na arụ dịsi ya mma otu anụnwa. Mbe wee gakwula agbata obi ya nkịta wee ya ọnụ ya nọ nkịta nwanne m gwanụmụnụ gịnị ka ị na-eme ekene ka arụ si ama gị na ezinụlọ gị mma na na-ama abụba gwanụ m ihe ị na-eme n'ụtụpenye nwanne gị azụ nọ maka agụgbu ọnụ. Nkịta nabatakwala ahịhịa mbe o wee sị ya m ga-agwa gị ihe m na-eme ime ihe mere m echi niile kwado ka m gosi gị ebe m na-eje akpata ihe olile. Mbe wee na-akpụọ ọlarọkwụọla n'abalị nwa chi eforo efo
apụta bịa kpọta nkịta si abịakwanụ ka anyị pụọ, ịma na anọrọ m akasị ike ka ị bịa ka anyị pụọ, ka anyị bido n'oge jebe na agụụ akaligo. Nkịta kpọọlụ mbe ha wee pụọ ije kpanya bụ nri ebe ha na-eje ịkpa nri a wee bụrụ n'obodo ndị mmadụ. Nkịta wee kpọrọ mbe wee bata n'otu ubi nwoke. Nkịta wee si mbe n'ọkwa ebe a ka ọ na-abịa akpali ihe olili. Omume ihe nkịta na-eme, nkịta je ebe a olibe, ọ bụla akwụkwọ nri, ọ bụla ihe ọbụla ọ fụrụ olie, olisie ọkpụrụ obele n'ọnụ ụnatalụ ndị bie. Mana mbekwu lụrụ ebe a wee fụ ugbo, fụ ihe niile nne ka o juru n'ubi ni. Mbe wee mee gịnị? Ogwuru eji. Mbe wee buwe ihe olili, buwe ihe olili, buwe ihe olili, buwe ihe olili, bugide. Nkịta si abịakwana na-ekwe nna Chinefu na nwa obere oge na onye nwekwa ugbo ya pụtakwanụ ka ọ bịa ọrụ n'ugbo bịakwanụ ka anyị na mbesi anya chere na ọchọ dị bịa bịa echi ka o bute nri ya ezuru ya na ndị bie. Nkịta atagidego ahịhịa tagide ụgụ na ihe niile ọ fụrụ ebe a tajuo afọ ya, ọkpụnụ nke ọkpụ n'ọnụ. Gwa mbesi a na-ekwe na anabago m. Mbe wee buo ji, buo ihe niile, wee bukwasị onwe ya, gbojuo nkata abụọ onwe ya. Nke na o mechaziri ije ekwere ozi ọgịga unu makwa na ọ nọrọkwu agasị ike. Oge ọ na-ele anya na ije ekwere ọgịga, mbe wee kpọba nkịta ka ọ bịa nyeli aka. Si ya bịa nyekweli aka na ibu anyị gbukwe nye bịakwa bịa nyeli aka. Ozigbo o bido kpọba nkịta, nkịta lachapụ ọsọ. Mbe etibe mkpu si bịakwa bịa nyeli aka maka na ọ bụkwalụ na onye roli aka na onye nwe ubi bịakwa na ọ ga-agwakwa ya na ọnya bụ nkịta kpọtara ya. Nkịta rapụ ya kpụrụ nri ọkpụ n'ọnụ lachapụ ọsọ na n'obi. Oge ọ na-alụlụ omume ihe nkịta mere, nkịta nwebili nni ọ kpụtara n'obi nwoke a nye nwunye ụfọdụ, kpụrụ nke ọzọ wee jebe na abụọ ọkụkọ wee gbuo ọkụkọ si ya na ọ ga-enye gị nri ya ka inye otu akwa gị. Ọkụkọ na-esi anya kama mmemmekwa na-akwa agụgbuo m ka nye nkịta ofu akwa maka onye m nne. Nkịta nwere akwa anọ wee nye nkịta nwere nne wee nye ọkụkọ wee na-alụ ọkụkọ ofu mkpụrụ akwa ya. Nkịta wee nata wee kọsịalụ nwunye ya ka anya na ije si wee mee, wee gwa ya na anya ọ na-ene mbe na onye nwe ubi ga-ejide mbe. Wee gwa nwunye ya na ihe akpọ ya jee weta akwa ka o kpukwasị ya ka ọ ya bụ na onye ọbụla bịara ebe a chọta ya ya si ya na arụ adịrị ya. Nkịta dina ala, nwunye ya chịta ngwongwo na ngwongwo yakwasị nkịta. Onye nwe ubi abịagonu wee fụrụ mbe ka nya na ibu ma ji ma nduku ihe niile o fukọtara n'ubi nwoke ka nya na ya na-anọ. Nke a wee tọọ onye nwe wee sị, tata ejidego m onye ori nya bụ nọọ nga bụ onye na-abịa n'ubi m wee na-ezukposi ihe nkụrụ n'ugbo. Wee sị ọkwa nkịta kpọtalụ m, ọkwa nkịta bụrụ m ibu a. Nwoke si onye bụ kịta, ọ si ya na-agbata obi ya na ọ nabago nya bịa kịta ka ojije gosi ya na ọkwa ya kpụtara ebe a na o nwụrụkwa ihe o mere na ọ bụrụ ọkụ ya bịara ebe a na ọ bụrụkwụdị taa ka nkịta bịara na nkịta bụ nya bụ onye na-abịa kemgbe na ọtata ka nkịta kpụtara ya ka ọ bịa nyeli ya ka wee bute ihe olili. Nkịta wee gbarapụ ya wee naba. Nwoke si ya ngwa bịa ka ijije gosi m ya. Nwoke niile na mbe wee soro wee naba wee nataluo. Ozugbo ha na-anata omume ihe nkịta mere, nkịta kụwara akwa a n'ihi ọ natala ọkụkọ wee kpụrụ ya n'ọnụ. Oge a nkịta akọsigolo na nwunye ihe mere nọ.
ozugbo nwoke na-abịa nwunye nkịta apụta ọsị ya gịnị ọsị ya jee kpọpụta di ya ọsị ya maka gịnị na arụ adịrọkwanụ di ya mba agbakasị ya gịnị na arụ dị ya na ọ bụrụ onye dị ya so wee jee ugbo jee n'ubi nwoke a ijeje chọọ nne ọsị ya na ọ bụrụkwa di ya na arụ adịrọ di ya wee gwa nwoke n'ihi ya bịakwa ka ọ bịafu ebe di ya dinara na di ya pụbere ilo kemgbe otu izu ụka ozigbo nwoke nwe ugbo na-abata n'ime ụlọ ịfụnụme ma nkịta ihe nwunye kọrọ maọbụ eziokwu ka nkịta na-eme gịnị na-agbọ ihe wee na-agbọpụ akwa ha n'ihi ọ natala ọkụkọ nwoke wee kọsịa ihe ọ kọrọ nkịta si ya nekwenu m ọrụ ọkwa ebe ifulu ndị neka ndịne kemgbe eri izu ụka na-apụbụ ọkwanụmihe na-arụ adịrị ọmụ amụrụkwanụm ihe onye agbata obi m a na-akọ nwoke mbe na-achagharịzi anya nke a ọ mụrụzi ihe o ya eme mmee nwoke n'imere nwoke wee kpụrụ mbe mkpụrụ ya wee na-anọbodo ha wee kpọọ ndị obodo wee were ịtalị ndị niile na-asị na a na-aga n'ugbo ha ewere ihe olili ewesị nọ mbe na-eme ya ewee were ịtalị wee pịaba mbe pịaba mbe pịaba mbe pịaba mbe pịaba mbe ọnya bụ ihe niile a karakara unu fụlọ n'azụ mbe ifochakpi ụwa Igbo nsọ mma ebe a ka akụkọ nkịta aga m n'isi njedebe ọ ga-adịkwa n'izu ọzọ ọ ga-ewetara unu mgbede ọma oge akụkọ Igbo bụ Igbo ọ bụ na ihe mụtara n'akụkọ anyị nke tata mee ka anyị malụ na the comment section echefukwana ịbịanyela anyị aka ma metụ nke mgbilimgba ọ ga-abụ mgbe ọbụla ewetara ozi ka o nwee ike nwee lụọ oge arụ Igbo niile ọ ga-abụkwado unu nwaanyị Ngozi Mmadụ a sị m unu nọdụ na mma ka emesịa